Ǹdeèwonù ndị Ìgbò be anyị. Abịakwanụ m ka m si abịa ka m bịa kọwara unu ka esi eri nri ndị na-adị mma n'arụ. Ndị oyibo kpọrọ ya balance diet. Unu n'anya, unu fụ na ka m si ata akwụkwọ nri dịka ewu si ata nri. N'oge gara aga, abịakwa m gosi unu ka m si ata akwụkwọ nri dịka ewu si ata igu, dịka ewu si ata ikpo. O nwere ihe ọzọ m bịa ịkụzi mbọsị tata na-abụrọ ili nri dị mma. Ili nri dị mma abụrọ ma ị nwere ego enu n'ala. Onye nwere ego enu n'ala ma ọ da eli akwụkwọ nri, ọ da ata mkpụrụ osisi, ọ bidobere ribe nri. Ya ka m ji egosi unu na ihe na-eme ihe ji adị mma n'arụ. Ịma na ihe na-ewuzi kịta, a sị ihe onye ma ya kọwalụ nwanne ya. Ya ka m jikwa abịa akọwalụ unu ebe a. Ọkwa obi nwanne, ọkwa ka unu mụta. Nekwanụ ya, nekwanụ ya o. Na-ene n'anya ka unu fụ ka m si ata akwụkwọ nri dịka ewu si ata nri. I nee anya, adị m ebu ibu, adị m aka nka. I nee anya, ịfụ na m dị gbacha gbacha, dị fele fele. I nee anya, ịfụ na m ma agbanwe ọsọ. I nee anya, ịfụ na m ma awụnyenwu elu. I nee anya, ịfụ na m ma awụnwu jump. Ọ ụmụ ihe a ada elikebezi nri ebute nnukwute akpụ enu era ka enu ụlọ elu. Ọ itinye ofe akwụkwọ nri, butezie obere akpụ. Ihe a ka a na-erikwa o ji adị mma n'arụ, ka anyị wee nwee ike nọrọ ogologo oge, ka anyị ghara ịya ọya. Ya ka m jikwa abịa na-akọwalụ ndị be anyị. Fa n'anya, fa aghalị fa amụbuo m anya, kpọọ m nkịlị, fa sị na m yi azụ akwa. Nekwanụ ya, ụmụnne, nekwanụ ya. Ihe a ofe stew a kịta ada esizikwa eghe mmanụ. Ee, ọtụtụ oge o nwee ike ịgụlụgụlụkwa ighe mmanụ, ịgụlụgụlụ ighe. Ọ bụrụ mgbe niile ị na-eghe fry fry fry, ọ na-atọkwa ụtọ n'ọnụ, mana ọ da adị mma n'arụ. Inwe ike na-eghekwe fry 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 mgbe ịgụlụgụlụ ighe, mana ọ bụ ọzọ mgbe niile, maka na mmadụ ada afụtazi onye mmanụ eghere eghe ada adị mma n'arụ. Ịchọọ isi ofe stew, ịbịa sie nye, isitecha nye, sita stew, ọtakụọ takụọ mmiri ọfụma dị mma, iwere obele mmanụ fechenye n'enu. Iwere obele mmanụ mee gịnị? Fechenye n'enu. Ibulu akwụkwọ nri kwado onye, debe ya n'ikem n'ikem n'ụdị dị iche iche. Ị na-ata akwụkwọ nri dịka ewu si ata nri. Ndị be anyị, nekwanụ ya o, nekwanụ ya. Ada efechenyekwa nnu ọtụtụ mgbe na nri. Ifechenye ya fecham fecham fecham, itinye mmanụ fecham fecham fecham, ibido libie. Nekwanụ ya, ndị be anyị. Ọkwa ya ka m si ka m bịa kọwara unu n'ụzọ ụtụtụ a. Biko nabatakwanụ ya. Ngwa, ka emesịa na ndị be anyị, ka emesịa, ka ọ dị n'oge ọzọ. Biko.